Ọ̀pọ̀nà àfúgó òtún àgáìsí náà wọ́n ń bàtà ẹ̀zánì n'ọ̀bà. Ẹ̀zánì yes ẹ̀zánì náà. Ẹ̀jẹ̀ ẹ̀zánì náà wọ́n bàtà. Òwe bí ẹ̀zánì ìpè tí mo fẹ́ fà. Ìjẹ́dẹ̀ tí nà ọ̀sẹ̀ ògbòrò. Ọ̀gbọ́n tí ìgbòtúkú tùwẹ̀ chọrọ ịwa keeki. Na ọ ga-amalite na ana akwụkwọ aka ebe a Ndị egwu kalị, ife a ga-eme kalị, entertainment kalị. I know a lot of comedians, I know a lot of actors, I know a lot of musicians that will entertain you today. That is why our guy Jibese called Allah Hera wa keki. Makonya wana seki amebe wana mbanya kadunya. Makano go gilu. Abane gunchiche putanya. So atoka kamalo obuna any artist that will perform here, you can come around and give me your name. Now. You will come now and give me your name so that you can perform now or forever remain silent. Emala abebe me bi before. Malafu ka want to lead ala mara. Nda. Ai le ala lo ozo bela ke one keep ya. Okay grada. Okay grada. So me bra. Ai le ke na ala so no no. O ni mo je ko. Mpe ma de mo. Ona da ba le ko. Ona ni ni ko. Ai le bra no ti se ni. Ai da ba le ko. Okay.
Iron Gate. Masa polo pa kino de police. E ka bro e cho omwe ba na je se ga na je go nse. Iron wa de maro. O sa di be di che. Don't do ba Iron Gate. Iron Gate. O go ta na bra. E ma na. Ale jua. O ge te be se ndia. E ma na. E di de je se la ya fu. Ale jua Iron Gate la ngade. Iron Gate be ba. Ìfúró dàwọ́ gbogbo. Àwọn ọjọ́ bí wọ́n á lè jí ìwọlá ayọ̀ gbé. Dàwọ́ owó ìjọ tírélà ayọ̀ yẹn. Ewúrú ìdè tírélà ayọ̀ náà bàtà. Màálù ọ̀rẹ́ ìwé ìjọba ayọ̀ gbé. Ìjọba ayọ̀ ọ̀rọ̀ nǹkan. Abọ̀bọ̀ àwọn àgbà tó. Àyè wá. Ndị mmiri ugo table water.
trendybeats.com. Yeah. The biggest fish you don't show. Everywhere you don't show. Let me mess up. Watana yeze, utukulani na focheze. Ifumu nigbo kwa mudede, nkwabi witese pepe. Consi my palace and go tell your father, say man no be servant again. You where you jackpot with all of my karate, think say you no go skip it. Nigerian nightmare, style bender. See the swagger where I carry enter. Show fresh, but I carry mental. Fuck with my family, bad temper. Large entrance, check out the fat band down. Shall I put coming the bartender? Big spending on the whole white tabada. I'm a Yoruba check. Nigga, wobodo. Nigga, wobodo. Bena baby, see as you fresh, yo. Now only monkey go say you no fine, Bena. Fire baby, buru biale. Krikata, mama, eh. Dance for mommy and dada, eh. Don't be shy to show brother, eh. What in your waist, you can cross you. Okrikata, mama, eh. Ifembu kwa lupu kumara, eh. Onyeza benu wa lupu, eh. Nwatana wakala bishi, eh. Biale, unu biale. Mwanke buomo. Oya shake mama. Oya rock mama. Oya walk mama. Mwanke buomo. I'm losing focus. I'm feeling so lost. The more that girls jealous, cause you switch me past the love. Show me what to do. The more that I see you, the more jealous. I lose my sense. You don't make me I wanna give you my love. All I must do. All I must. Oh, my life. Give you my love. Don't make me Queen Desire. Yeah. Why can't you take me careful here? Princess, you become mother of
Yes. I am an evidence today for the teacher guy against someone today. Makana Ugwevi Zeza na Kadoro Fumba. Ubuna na mwakite manali ajunisi Ugwefi azani ekenenge kenonu Ona bezwe kagiru dene walonu katotu wagagage mwana Ulokuni biena Otunkwa kwese na mbosoja Akwanlie noje John Woku otisi Uluole kanye mwolo Otukoto ina nono Omeri bense kankwe kwe Umwibu nesi molu wabebe Ejikuma Oki kukudelu Mwone bunye kubunyanye gomura Nibemne kweku anya eruwe Mwona kwa yale kaya Ogwe sana ugoji twelo Ekenenge keneni bene Mwelibe Nkuna noka na bibu Kabacha na longe mara Tamarike longono Mbeza ya Akabike Mara buwe buwe Bena bona Nongwani ala Amakwan mi bembe Melungo Dogu mwake Uguna na mwakite Manari ya tumisi Papa mwekwe Aswajo Dogu Nuka kalake dunia le. I sing a happy birthday to you. What I'm going to make all that you when you're in a no baby can help you. I'm going to make one
It's in the hard work will bring success or praise of Mercy can call or from to a DC, get come to $10,000 billion, Nakamoon, you will not need your put them all. You will not get any, you put them all. What is Ọ̀pọ̀lọpọ̀ àpọ̀pọ̀ tó tọ́lú tó pè ní akọ́mọ́gà pọ̀má ọ̀pọ̀ kí mẹ́pẹ̀lú ẹbá ní mẹ́mí ní ìwùgbò sí ayé ọ̀pá ní ọkọ̀bẹ̀ olóògbé obìnrin wá ní ẹ. Ugwu náà lọ́kì ìgbé máa lọ́rí àjò ní sí. Òbòdó tẹ́lá ká àwọn ẹ̀rú tó jẹ̀rọ lérí nso. Pápá mẹ́pẹ́ jì sọ́dọ̀ tó kókó ní kéde bí ìròyìn alámẹ́lẹ́ ọmọ iṣẹ́ àjọ àjòyí. Happy birthday to you. Someone never mind anyone. I'm going to be both of them. He's having you back and get a parent. Then me, the girl who gave it. Oh, I was. They got you on the back. Pakuba, yes, they go and have a Umu kaisi ya happy birthday kwa ya namwa. Aliyekuwa na Mungu bingine no kana kwa leti mojembe ni baje mama na mwana. Ubufi ekene. Ubufi ekene. Ubuoja welunga. Ubuoja kanya na tikonya. Eza nugochi tubelori fite odogu. Ona bubo nene konyera anyi to nene konyera anyangu. Alusi melo kumanyaka na lulu no pesoku. Alo. Omeri bemwe kwere na de. Asineke de gifoma. Oye jelo telengi foma. Akoja botalengi foma o. Agana ni zona no nyaka munde pere. Ide bete we peluze perigisi. Ina wapana wo okolu perigisi no nyaka munde ebelenu. Aro. Hey! Omeko monyi jinke mwada ya pele jinke go. Abwebe. Sikabani ibe. Agana kwena na kwale kwebelu nkamwe beno ya kwele bende bani ibe. Ibi kwaje. Okolo. Nene mo bebike anyemelo wagini baja tuarela ikiki. Komela na tojo. Obodo anyemela da imesiali anyemela na waje anyemela ni ibo mani ni. Abati ọ̀rọ̀ ni na ro lozulo wonu. Si o Ezoku TV egene nu. Jide kidi ni ne mo fi. Obodo tubele gene. Ekene ndị na-akwụ n'ụlọ n'oge a na biko gaba aja mara onwe maka. O nwere ibe tụrụ mmadụ ịdara ibe. Ndị dịka obi okwu ji ahụ ụmụ ji ahụ mụcha ma nwa dị ka ụdị ka nka. Sibe odogwu mara mma ka eme ibe. Odogwu na eyi ebe nwanne sibe gị odogwu mkpamkpam ekwe eji etu ọjọ gị ụgbọgọrọ ike eji bi n'ọnya mmiri ọmụọ isi atụ anya oyi. Ndị ogbu obi nsọ pụtara edigo mgbe o nwere ibe. Sibe gị na ebe na-atụ ntị na n'ime m na-ekwu okwu. Ejikọkwa na ụka ọ na-eri ude na tetega ka mkpọmkpọ n'afọ nke bụ ụgbọ ndị bịara na nke ụgbọ mmiri ozi nyere ka mmadụ ga-esi eme ihe mere. Ndị nọ n'ụlọ be anyị ebe ejije ya n'aka mmiri. Ekele ebe ụlọ ụmụ ọma ụmụ ha si m na ha ga-adịrị gị mma jee nyi. Jee ọmarịcha nwaanyị gbara mma ka esi ama mma. Jee ọ ya adịrị gị na mma. Ọ ya adịrị gị na mma. Isi wetibi mmanwụ mmadụ kwuru mmadụ ama na ọ dịrị izi ma na-emechaa onye ọrụ nwere ụgwọ na-anụ ibe ka o nwere ibe nji egwa gị nya dị ibe edekwana ebe ụmụ nwa na-ekwu ebucha ọbalata mkpalata maka onye nwụrụ okpo oji nya dị ibe dịka onye na n'ihu oriri na-ekwu okwu na n'ibe m na-ekwu a sị m na eke eji eketara gị ihe ọma jero eri ndị ihe ọma afọ tara ndị ihe ọma jena n'ije na-ekwu okwu ka mmiri ụcha ka n'ije eti egwu ka ndị eji too ogbu ebi
Daddy, I'm hoping you're I'm a little mama of my kids. I'm not going to do you ever. Zita, I never want to walk away on YouTube. Tell me, tell me, you want to look at, you want to look at, and you come. A good boy, I'm telling you, I'm more than a bundle. I wish you can. I know you're not that one. Abatori eju mari bele mo dikre na lo ya danda mo na ebele no atebu se wona no ba atebu se wona no bia e no no opo de dike ekere yo dogu mo ke bo na je be bedoru sanjo ga je kan suru e bia je na o na do mo ebi si o pe ke na ekele kwa ndị mmiri ekele ndị otu obi ndị na-emere ihe ekele si ndị okwefi ozi anyị ibi ime rụzuru ọrụ ọnụ nnukwu nwoke ezigbo mmadụ ya ka mdabi asị m na ọ ga-adịrị mma happy birthday to you eji full of amazing grace n'aka mụ na ekpere gị ekpere orogide mkpamkpa mmekwe ji esu ọgọdọ okolike ji esu ya na mmiri ọma isi ajụ anya oyi success, health, good health, safety. Nakamu nebeye nebeye. Again, even nebeye. Me buru mama, amina mama bula mama mo. Again, even Ogbuefi Ugochi Tubelu Production. Ndị Ugochi Tubelu Production. Ha ga-abata kịta ka ha bịa kene the EP. No, the police. Let's go. Mr. Lekki on the beat. Silver. Ugochi Tubelu Production. Baby, you will complain. Hey! I don't spend. Chela, he's young. I mean, about you. You come in. Let's go. Anything, just for your Hey! I don't do anything to get you with me. Baby, you relax. I went back there to you. I know, baby, I feel alone. Feeling good. When you get someone I will want my Zita, Mama Rama. Ina kwa ye fute.
Chidinma meet me here. Chidinma meet me here. That's my lovely wife. Due to the fact that we've been here together. After this, I don't get. I don't get. I'll go to the other Happy birthday, happy onye ejimara ogbolobịa na Ugochukwu dịka anyị si eme ọnụ ọmụgbo egwu
ọrụ eji ego na-eme n'ụbọchị taa anyị wee sị ka anyị bịa ka anyị kpalie obodo dịka anyị si eme ya eme anụ ọnya ka anyị bịara na eze Ugochukwu anyị na ndị ọmụmụ na-aga n'ụwa bụ na-ekpere ekpere ndụ ruo na ego a anyị na-enye ewu anyị agbara ụlọ na anyị agbara ụlọ ndị isi ike kama ego a ya wụ ndụ na ahụ ike nyere anyị wee na-akwụ ọgbọ n'isi ndị mere ka ibe anyị emeta adụ mma ụkwụ egwu dị ebe a ụkwụ ọma onye na-agba owerokwa ọma na o were ka ọjọọ bịa ọ na-aṅakwa owere nke ọjọọ na-ana eme anụ ya adịrọ na mma ụkwara ntị na mma ka anyị kwuru ka anyị kwuru ka anyị kwuru ka anyị kwuru ka anyị kwuru. Thank you, founder.
Come on,